Hello, beautiful family. How are you all doing? Thank you for the maximum love and the support. So, my beautiful people, today I want to share with you one that's normally session never ends. This is Progress the Analyst, and here I keep you updated. I bring all the latest happening to you. And also, Governor Soludo just said something. Abba, we dey copy from America, copy from everywhere. But the good things about these countries, or their pattern of leadership, or the way they care for their citizens, we don't even copy that. If one of the richest man for Europe pass you, you no go even know. Now let us listen or hear what Governor Soludo got to say, and I'll be right back. And in America, where we copied it from, we copy some and leave some. You will not hear the President of America being addressed as Your Excellency. Or have you ever had one? You will never see any governor in the US being addressed His Excellency. This one, the other one. A country where we think title is an achievement. So people will go and obtain form just to be called Excellency. In fact, there was a joke. One of the guys who ran for election with me in the last governorship election, and he went and obtained the form in one of the other parties. And somebody says, is this guy okay? Why is he wasting his money? Doesn't he know that, this is a jinx. It's a joke. And then somebody said, no, you don't understand. He wants to, His Excellency that he was answering before is about to expire. So he wants to renew it. He wants to renew the title of His Excellency. That if he stops running, people will stop calling him Your Excellency. So he went to do a renewal. So it is fair indeed to say that with this event today, that whatever else is left of PDP must be some remnants. And everybody is now in this big tent. The only political party in Anambra, and which is the All Progressives Grand Alliance. So welcome to the tent. Welcome. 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 APGA APGA Onyaga na nwanne Okokoroko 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 Ofolofu Okokoroko. Solution is here. Solution is here. Oh yeah. Anambra Gademma. Anambra is in the hand of God. The mission that we are embarking upon is in the hand of God. It is a mission ordained by God and a mission to be completed by God. Fechuku delo degoyao. Fechuku kulo kugonu yao. Ifo kulo bene. Ana vaine kuyomwe mbaye baze. Who can battle with the Lord? Who can battle with the Lord? Who can battle with the Lord? I say nobody. You know, I welcome you, this vanguard, with the structures in the 326 wards, joining the other 61 support groups all over the state. With your membership now, the other support groups I think coming to about 120-something thousand. With yours now with 15, that's probably 130-something thousand members of the support group. Even if it's just members of the support group that will vote on that day. Even if it's just that member that will vote on that day. Onwalonya na azuya, onwalonya ini ya na azuya. Onwalonya ini ya na azuya. Ana azo eza azo. Ada azo eza azo.
mana achọrọ m ikwu eventually ịgwa unu bụ na ife a na-azọ a na-azụ ya azọ. Unu na-egekwa ntị? O nwere mgbe ọbụla bụ ịkpali amụ. Anyị ga na-azụ ya ka o nwee ndị anyị nafa na-azụ ya. Ọkwụ na-ege ntị? So na anyị luo na our word, I go back to mobilization. Maka the bottom line after the election bụ gosi m ka m fụnanya. Gosi m your polling booth result. Gosi m your ward result. Maka ụbọchị election, everybody will be in his polling booth at most na his ward. Okwu eziokwu? So na-emesi onye ọbụla etu ọnụ si nọdịsị bụ etu onye ọbụla ga-asị m good morning. OPV asịghị Odenigbo. Nsize Odenigbo asịghị kedu how far result result nke polling booth na nke ward. So let's get to work. All day. Okay, you don't take it for granted. What you are saying, even in Nafwa and Anambra, whatever you are saying, Americans will say you're answering nothing yet. What about the if I no follow? I can equip in some no, I can equip in some no. I can my nesi. I can equip in some no if I look God. But I equip in some now. Amata bere amata me am for say machi amacha. I went the Anambra African Dubai Taiwan Silicon Valley and Eba Kaineje. Eba Kaineje were putting down the foundations. The foundations are being led. The fun city, Mobiloge, the fun city will be on. Anambra must be a destination and no longer a departure lounge. I nabia. Ndị hapụ anyị na-efichafa anya mmiri. Ndị ụzọ aga nọ na befa afọ one of the two speakers kwuru okwu kwụsịrị onye ụmụ ọmụagụ na onye ọrụ ifite. Ife anyị bịara ificha ụmụ ogbenye anya mmiri. Ndị afụrọ nke a na-ekwuru fanụ. But that's what our party is all about. That's why we are progressives. And I would have hospitals in ILO, general hospitals, ILO, factored that not senatorial zone. Yes, Macaron not. Whole local government saying what a general hospital. So we had to prioritize them. Therefore, of us here, we'll go and prioritize them. Free antenatal, free delivery, including cesarean operation in all government hospitals. We have to lay the foundation for the future. Come on, I said, I'm free in the government hospitals. Mananambra gadem. Ono na-ege ife na-ekwu. Mmekwu okwu gawa because eneme n'anya na time. Ka unu wee fụ ụzọ wee na. And if I be atata about the ceremony is for us to have the opportunity isi unu welcome into the fold and to say na anyị ncha nwere ọlụ. Anyị nwere a big job to do up here. Anyị nwere ọlụ. I ga-ana oge a ga-ebido registration of new voters or ndị tufu kaadị fama ndị melifa. Let's make sure na anyị mobilize supporters anyị na ndị ụmụnna anyị na ndị ụmụnna anyị ka ba ga-eme gịnị register. Okwu na ife na-ekwu. And ụbọchị election ka anyị kpọpụta fa ndị niile anyị mara kpọrọ onye ọbụla jewe to the polling booth. I to say I am making it, I chelie. Oka de leave on Yamuanya. Oka de leave on Yamuanya. Aha. Oka down now, what on yam for now, Zono? What about one yam for? Mana I nazia as if no when the Nazon. O good nana. I nazia as if.
na ọ dị ka onwere ndị na-azọnụ ụfọdụ nwere ife ọzọ ba ji azọ nke ife na-azọ nke fa bụ masị anyị ga-ede ede, anyị ga-eje kpọta polisi, kpọta amị, kpọta INEC, anyị ede rizọt. Ọ na-ekwu na ndị Anambra ga-atụli ya vootu. Hadley onye ị ga-apụta gị na ọkwụrụ sị na ya dị a na-azụ ya nnọọ na ọpụta kwụrụ ndị Anambra akwụrụ ya n'azụ. Mba, na o nwere onye dị etu a. Ndị bọdụ ịfụ na-ekwu ya nọọ ọ ga-eme ejede ya, mana o tego anyị fụba ndị Hausa ji ụta nwere onye fa na-agba ya agba. Ọ ga-eme favam n'anya, ọ ga-eme favam n'anya, apụ ga-aga chịkwa ọzọ, ọ ga-eme ha vam n'anya. Egwu na-abịa. Kampen ga-ebido na June. Kampen ga-ebido na June. Even not ebido na June, anyị nwa ka gara ọlụ ka anyị na-alụ. We don't want to be distracted from continuing to deliver value to ndị Anambra. Ọ bụrụ ọlụ a na-alụ I can continue na-alụ ya, na-fix our schools, na-fix our roads, na-fix our hospitals, fixing places and building the future for our people. Ama ife campaign ama distract anyị. Oge campaign luo mgbe a ga-eji mee campaign anyị apụta mee campaign. Ụbọchị election, ife anyị na target abụrụ 21 over 21 local governments. Target anyị abụrụkwa iwin 326 wards. Ife anyị na target 5,720 polling units. Ma o nwere nke ga-efunu? O nwere nke ga-efu? O nwere polling booth anyị ga-ahapụrụ fa? O nwere polling booth anyị ga-ahapụrụ fa? So, ka anyị na-eje, Anambra will make a statement this year. Anambra will make a statement this year. And by the grace of God, this God that has started this journey will end it very well. It will end in praise. It will end in glory. It will end in mighty praise to the glory of our Lord Jesus Christ. The final message I leave with you, mana Anambra jogoyi and I talk ojuloyi na-aga. Anambra ga-ajuloyi na-aga. Ndị na-eme ife ọjọọ ga-arapụla anyị Anambra. Ndị oke ite ma ndị eze nwanyị, onye ọbụla nọ n'ọsọ. Onwe onye ịma na-eme ya n'akụkụ ebe ị nọ sụọ ya imi. Nọ na nnukwu ife na-ekwu. Ịsụọ ya imi, anyị abịakwụ ya aka. Ọgbagọta ọka bịa kọwaa. Ụnọ na nnukwu ya. Because ndị a emebigo obodo. Ndị a na-emebi obodo. Ife eji malụ ndị Anambra bụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ. The Bible says, he who does not walk, let him not eat. Ịnọgidezie ị na-agwa ndị be anyị na ụfọdụ ime hararuru ego esi n'eluigwe daa. Na-agwọ oke ite sị na ọ na-agwọ ọgwụ ego. Onye asị na ya na-agwọ ọgwụ ego, kpọta ya ka a chọrọ ya bịa ka m ka o gosi anyị. Mkpọpụtara ya ndị ogbenye niile, ya menwe ofu onye n'ime fa ka o nwee ego, anyị enye billions. Fa bụ asị na nka m anya ka eji agbala ofe ka afa, o nwere onye fụ ndị mmụọ dị ndụ. Onye a na-agwọrọghị ọgwụ ka i wee nwee ego, na-etu iru na anya dị ya nwa. Ị na-etu ụmụ ya na ndị ụmụnne ya na-etu agbata obi ya na o ji agwọ ọgwụ eji enwe ego.
Obule to or chupu Elon Musk, or chupu Dangote, chupu Diddy, never go to Nigeria, but what about them can for Kuibuaya? That never will end Nuquego. Well, now a woman can, if it no total. If 4 waka, or not by 9 o'clock, or in the beer parana, will be other ego free. Aka jaja na megene. So ndin na no eba, I know on the gospel because before I win a state, we must rescue our future. I get redeemed at our future. Ndi abia put the gospel awful. Now you don't have to walk. Madam, you were the wealthy. Umaka will not nani. Umaka in a good drug. In a Jumaka, okay, Brazil, Peter, Malaysia, Ebuka, Thailand. Man, get a cabana alone. Umarazonia na Jumam Kadifi na alo. No, I will take go. Okunane, ndị a na-akwọrọfọ ọgwụ bịa fa na fabulu ọgwụ n'ime fabulu drug ọgwụ na-arụfa na fa gafee kọmputa ndị ọcha ekpuo isi falụ ebe a nwụdefa nga niile dị na obodo oyibo niile so ụmụaka Igbo juru ebe a ụmụaka gwọgara ọgwụ about 23 or so nọ n'Indonesia kịta a na-achọ a ga-agbagbufe agbagbu. Out of those 20 something, only one bụ onye Edo, ndị ọzọ bụ ndị Anambra. Ụmụaka agwọgara oke ite na ndị otu ya so on. Agwọọrụ ndị na-ebu ọgwụ ọwọkrụ, agwọọrụ ndị na-eme yahoo ọwọkrụ, agwọzie ndị na-eme kidnapping. Wee gwafe ọdeshi nke pụọ n'ime ọfịa ọ na-eme nke agba ya ịgba ọtọgbọ ka pusi. Ụmụaka anyị wee na-ana n'iyi. That's why I ji achụ ndị a na fa na-emetọ obodo. Fa na-emetọ obodo. Onye sịrị na ya na-agwọ ọgwụ mmadụ enwe ego ọgwụ ọgwụ nke eme nke a. Anyị agbọtị n'ọka ka anyị line up ma mụnwapụ anyị ji line up. Ya ma anyị nja bilonia. Gbọ, ụnụ achọrọ onye ga-eme Anambra anyị na onye ọ na-abụrụ bilonia. Anyị kpọta ya ka ọ bịa mere ya. No one didn't even jide whatever anafa abugo for the court. Found one you na confess sorry they am my father say na fa maro my father say not just na fa na just can dem mad content creator capable. Content creator not just can dem mad when the mad when na angle no if ya na. Ofu onye ni mefeji nwa ya na alụ na họteelụ ndị a ga-abịa ịbata ịchọ ndị ife asaa abụọ ndị na họteelụ na Imo mana ọ na-eme ndị mmadụ fa enwe ego mana o mebere onwe ya o megbubere onwe ya biko na onye aghọ bụ ka eme gịnị ife a ikpeazụ a na-ekwu nọ at the heart of the survival of our state maka ịlụcha skyscraper niile lụcha flyover niile lụsa ife niile ndị bi n'ime bụrụ animals. Obodo ama aga n'iru. Anyị gwa ndị na-eme ndị si na fa ịpụta n'ezi n'ụzọ ebe niile ndị mmadụ na-aga eburu nsi na aja tọgbasị ebe niile. Agbafa why? Asị na ifefa na-agwọ for inwe ka o wee lee na a ga-adọbịa n'ebe ụzọ gbara ịnọmọ ịtọ. Ọ dị simple. Ịgwọcha ife ị na-agwọ ịba na compound beghe ebe a ije na one corner ịka line ofu ezi 1 ịtọ nụọ ịkakwa ọzọ 1 ezi agbakọ ịnọ ịdọbịa beri. Well, yes, ịbata na mbara beri ka ezi gbara ịnọ ozugbo dọbịa ebe a
ọ bụrụ na mmiri ka ị na-edele na mmiri ka ọ na-eme gị, because mmiri ị na-eje na mmiri bụ river ebe ọtụtụ ndị obodo ebe a kafa na-ekute mmiri fa na-aṅụ. Ịnọdụ n'isi ebe a ịgwọkọ ife niile, amara ife ịgwọkọjuru ebe a ewunye na mmiri. Somebody nọ one pole away bịa ikulu mmiri ọṅụṅụ, o churu the same thing, ma ife ya ịgwọkọrọ ma ife niile imere ife a o ruda ebe a o kurie megịnị kurie na echi amara ife na-ayị ya, ejego dọkịta afụrọ ife na-eme ya, ọ na-aya typhoid double na-aya nke a na how. Ọ bụrụ na mmiri na ịfụrọ mmiri eme emenwe ife a, gote buta. Yes, igoro buta ijuo mmiri dọbịa na be gị, ijelo ị na-ene mmiri anya ịmara ife ị na-eme na mmiri, imecha iwunye na be gị. Maka ejezi na ipolutu mmiri ndị mmadụ na-aṅụ. Mmiri a belongs to all of us. Unu ghọtara the reason. Anyị adịrị against ndị na-eme omenanị. Omenanị dịba ndị omenanị dị iche, ndị na-agwụ ajọ ọgwụ ma gịnị dị iche, ndị na-akọnfuse ụmụaka anyị dị iche. Ife ndị na-eme ife omenanị fa na-asọ nsọ nnukwu. A lot of them bụ ezigbo mmadụ. Tufu ọgọsị ọfụ ya gọta ọka nzu ya mee nke a makwa nke a, ịkpọ ya n'okwu bịa kpee ikpe ọzọdọ ọkpa naanị sị na ya kwujọọ naanị ga-eme gịnị ga-etigbu ya. Fa na-asọ nsọ nnukwu. Ọ bụrụ ndị a ka anyị na-ekwu maka fa. Ọnụ ndị a nọ na social media na-emesịsị ụmụaka na nwatakịrị na ịdị 20 something ịkpatabara ego na ị na-ana iyi ma nke a ijuzie nya ma gịnị ka ị na-eme, ọ ga-asịkwa i wetara ya ego ka o wee mee ka ị nwee ego. Pati ọbasigolu na-egwu asị na onyinye ma m ịwata ọ na-eme m ọbịa bụ o yiri weta isi bịa were isi. So ndị a fair confused, we must reclaim this state in Jesus' name. We must reclaim this state. We must reclaim this state. At the heart of it. So now we've got 700 and something kilometers of road, 400 and something, 60 something completed, flyovers, bridges, new government house, fun city, blah blah, fixing our schools, regenerating our cities, hospitals, health and education. Imesia ife niile ndị nọ n'ime ebola animals ọ ga-work. So na anyị ga-rescue obodo anyị wee kụziwekwara ụmụaka anyị na aka aja na-eme gịnị. Ụmụaka ba ya da-agbazi bọyị, onye nke idupụrụ bọyị ọ na-ene ife aka mmadụ ga-emegide wee onye idupụrụ bọyị ọ gbafere ọsọ, ọ chọrọ quick money. Mana o nwere obodo na-aga n'iru etu a. So it's a message unu ga-eburu wee naba bulukwuo na banye na villages, because they are all grassroots. Bulunu this message back to the grassroots. Unu bulu back to the grassroots. The next 5, 10, 20 years, a new Anambra will be born. A new Anambra will be born. Because that will be transformed in every aspect. Socially, physically, spiritually, and otherwise. If at all human beings be nobody. Yes, man or human beings be nobody. So now that new Anambra, we are now partners. So Odenibo political vanguard or Ga Onozara za Odenibo. Odenibo wukwa afam. Makanda amaro Odenibo bo title Agwata no Rumba. The 45 communities make up the old Agwata. No, 29th of December 2004, 21 years ago. Ogenyem the title Odenibo. Odenibo Agwata no Rumba. So nka unu welu this name. Where tinye na nkono maka afa nkono be they uniquely different.
Una appropriate go the name of Denigbo. Apollo neighbor Denigbo. I say neighbor Denigbo. He mezani fiji bolo Denigbo. Kai malum. Audimbo. Onye bo Denigbo. Onye bo Denigbo. Obolo neighbor Denigbo. He mezani fiji bolo Denigbo. Kai malum. No Denigbo. Bueno. Kamezia ni ibo no jibulo Denigbo. Uno ageme kuno jibulo Denigbo. Gosi kamfunanya gafe mesu. Don't worry, we're going to come to your wards, to your local government, to your communities and so on. Oga kai mwezi time kai balia nebu. Maka ndeka well this ebe mafuzi na if we go to ebe just shout out Denigbo am no on kind. Denigbo kweno. Mono. Zono. Kachano. Anambra will win. Thank you. Wow. Tell me, Mr. Solution. Mr. Solution. Hey. There is something that I observed. The people of Anambra State, they love Governor Soludo. Yes, I said so. They love Governor Soludo because it happens that some of the things that Governor Soludo promised them, he fulfilled them. Like if you follow up, like the marketplaces for the market women, those areas, he fulfilled them. But there were a lot of things also that Governor Soludo said about Mazi Nnamdi Kanu, about his release and all that. I don't really think that Governor Soludo, maybe he's working underground and he don't really want people to know about it. Anyways, you know, Mazi Nnamdi Kanu will be appearing in court this month and hope for his release. Thank you so much and bye for now.